ọwa bụ egwu nne m ụwa bụ egwu ọnwa ndị be anyị n'ụwa bụ egwu oije n'ụwa bụ egwu nne m ụwa bụ egwu n'eziokwu n'ụwa bụ egwu ọwa bụ egwu nne m ụwa bụ egwu ọnwa ndị be anyị n'ụwa bụ egwu oije n'ụwa bụ egwu nne m ụwa bụ egwu n'eziokwu n'ụwa bụ egwu kedu ka anyị eme wee metụ ụwa mma oije nuo ka mụ nọ n'akụ obere adị sọnde nọ n'egwu ụmụ ka ji n'aka m n'aka m n'aka m oije nu ebukenu na ya marụ ka ya ebe egwu onye ibi ụwa nọ n'egwu abụ ka ji ya aga n'iru mụ na ya ochi m na mụ na ya ochi m ọnwa bụ egwu ọnwa nụ kedu n'ibe ji kwuo okwu ahụ ọbịala ụwa jejana mana ọbịala ụwa jejana oise buka igbo na-egbe na ọrụ ọza na ya eli oise buka igbo gwa na ya eli ya ije n'ụwa bụ afọ ya onye zuru oke ihe ka ọ nabazi ụwa bụ afọ ya ọmụmụ na-egwu ogwu ọnwa ya n'ụwa nya bụ ije ngala na-apụgo n'ụwa mụ na ya ochi mụ na ya ochi mụ na ịkpọmaka mụ na ya ochi kele m ọbịa m egwu gị bụ ụwa n'ụma na ije n'ụwa esike azụbụike nwanne m na mgbe ekele nwee gbagụ nwanne m nụ ndị ka anyị nọ na-abịala egwu nwee gbagọ mmanwụ ụlọ nụ ndegwu abụ ka anyị n'aka mgbo nwee gba nnukwu ma n'ọrụ ọmọgụ ọrụ ọmọbịanụ ebe abụ ka isi nwee jele obi ya ọrụ ndị ya ebe abụ gị nala ụjọ ebi obi ndị ya ka gị nala ụjọ ebili ịnọlụ n'ụwa enugo biko na ya olisachi ikele oyinu anyị ji egwu ekele mmadụ ka azụbike nwee gbarugo n'ọrụ m etiti ọ dị nwanne m ọrụ echi mere life and direct azụ ka nwanne m na ka bụlụ ọgọba eme ka nwa ọgọzọba ibe ka m na-eme azụ ụka ofe ọzọ na mbe ekele ọnụ m ekele ya na ọrụ m nọ n'egwu ọnwa epọpụla n'ụba na adịsọnde bịala egwu obi ndị ya ka gị nala ụjọ ebiri ịnọdụ n'ụwa enugo biko na ya olisa chukwu kelu obi nwanne m ife ka mụ na-eme nwagwala nwanne m nwe izu ọba egwu ojii ibi ụwa nọ n'egwu abụ ka ji n'aka m n'aka m n'aka m obi ndị ya ebe abụ ka nala ụjọ ebili obi nwanne m ma n'ọrụ ọmọbe ọrụ ọmọbenụ ebe abụ ka isi nwee jele obi ya echi nwezenụ ife ka mụ na-eme nwanne alụọ nwanne m na mgbe ekele yo ọnwalesi ya ebe abụ ka nala ụjọ ebili ọnwa ọba agwụ ebe abụ ka isi nwee bịa chukwu gọzie yi na mmụ na-agwa egwu amalụmalụ n'ezi ụwa bụ egwu ọnwa onye gwelunu ibe ka mụ na-eme onye gwelunu enwe ajọnụ mba ekene ọmụdọra ka isi bienu ọmụdọra nụ ebe abụ ka isi wee jelu bịa ejegwu nwanne m ibe ka mụ na-ebe egwu chi nwaọba nwe ikeli nwanne m egwu ndị ibi ụwa nụ ndegwu abụ ka ji n'aka n'iru m ọba nura India ebe abụ ka na lojebi
iko jisi ike na mụ na-akụ egwu ndị bandụrụ egwu abụka nji n'aka m n'aka m ọrụ bandụrụ gị na bandụrụ india ebe a bụgide achụ aka gị ọrụ nwata pụta kwuli ego bata na atọ chịrị mma abacha nwanne m be na adị sọnde kene egwu nwobelu nwanne m na ife onye ezulukwa ọ na-eme nwobelu nwanne m na ife onye ezulukwa ọ na-eme ọmachako nwanne m na-egwu abụka ji n'aka m ọmachako nwanne m na mbe kele iyo ọmachako n'indi ya be na adị sọnde abịaghị egwu omiata na mụ ebe abụ ka isi nwee jelu bịa ọ dị nwanne m ije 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 ịba ije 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 ịba ije ije ọ dị nwanne m ọbasili nwanne m egwu abụ ka nji n'aka m n'ịbụ nwa mmebo na mmeke n'ụlọ o chifuo aka fụlọ ọgọba emele egwu ọ na-apụgo mana mụ na-agba egwu ọbasili nwanne m ọkwa kenya ka ị nala oje ebili ọ na-apụgo mana mmeke n'ụlọ alọgọ ezonde nwanne m nwanne ke na-alụọ nwanne ke nwanne m gbagwo nwanne m a egwu ndị ibu ụwa nụ nye aka m nọ na akpụlụ chukwu nwabịa m onye ndị ya ebe abụghị na lojebiri ebigo jisi ike na mmụ na-agwa egwu ndị nọ ndị ya be na adị zonde ekene egwu odogwu na mmịata na mmụ ejiri ya zere anyị ji egwu ka mmadụ ga SPI nwakwala nwezo odogwu n'ọrọ m etiti ọ dị nwanne m egwu na-agwa agwụ egwu abụ ka nji n'aka m goo ebụrụ iti nwanne m gị bụ aka m nọ n'ebelu chukwu kere m ọgọsi na nwanne m na-egwu abụ ka nji n'aka m ọgọsi na nwanne m nwachi nwa ọbanụ aka na-eme ọgọ n'otuwe ọrụ m ọgọ dembe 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 anyị ji egwu ekele mmadụ ka bright ọgọsi na chinwọba aka egwu na boy ọ dị nwanne m okoli nwanne m egwu abụ ka nji n'aka m ọ bụ okoli na mbe ekele yo ọgọsi na chinwọba ibe aka m na ebe nwọba nwanne m ụwa ka anyị nọ n'ime ya enwere m eze chinu aka nne m ọgọ gaba n'iru n'iru wibe nwanne m jide aka m na ebe nwa m osisi o na mbe ekele yo wibe m osisi m enwere m eze chidalụ ọrụ omigbonu ibe aka m na ebe wee gbanugo nwanne m mgbe kene nwasimi ọnụnụ ibe aka m na ebe tinye ọnụ keke na mgbe kene unu aka na-eme ọgọ tụnye ọrụ m ọgọ gabaza n'iru bọọlụ nwanne m ife aka m na ebe bọọlụ nwanne m ọgwụ ebumụkwụ nwanne m bọọlụ nwanne m na-egwu abụ ka ji ebe nụ agalazi nwanne m ibe aka m na ebe obi ndị ya ka gị na-alụje ebili ebiko gbaba mbọ nọ ya gbala mbọ ya ejelie omiata na m gaba abụ ka isi wee bịa galazi nwanne m mgbe ekene gị ọrụ m ọgọ n'utu ọrụ m ọgọ gaba n'iru n'iru
ọwa bụ egwu nne m ụwa bụ egwu ọnwa ndị be anyị n'ụwa bụ egwu oije n'ụwa bụ egwu nne m ụwa bụ egwu n'eziokwu n'ụwa bụ egwu ọwa bụ egwu nne m ụwa bụ egwu ọnwa ndị be anyị n'ụwa bụ egwu oije n'ụwa bụ egwu nne m ụwa bụ egwu n'eziokwu n'ụwa bụ egwu ọfọ manụ ibe ka mụ na-eme nwazọ mmeze na mgbe ekele ego gị ọfọ manụ konye echilo ya aza elu anyị ji egwu ekere mmadụ ka ọfọma azọ mmeze igwe ego ọlụsịga na gị na ka ebili odogwu na mmịata na m ọ dị nwanne m ije ịba ije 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 ịba ije ọ dị nwanne m life and direct ejike nwanne m gị bee ka mụ na-eme nwaọbụghị ọfụ ọzọ gbanụ egwu abụ ka anyị n'aka m go ejike nwanne m mana mgbe ekene yo azụbikenu nyasị mụ kene unu evidence nwanne m ọka ka ị nala uje ebili ọmịata na m enugo ebe abụ ka isi wee bịa evidence yo mana mgbe ekene gị azụbike nwee mgbanụgosi m kene unu azụbike nwekwago mgbe odogwu n'ọrụ m etiti ọrụ ife emere kanten nwanne m ịkalewa egwu ọchọ ọ dị onye aka nwanne m egwu abụ ka nji n'aka m enwa na-egwe nwanne m ibe ka mụ na-ebe onye ke nwanne m ọgwa nwanne ekwenu ọmọgọ n'utumi ọrụ mọgọ gaba n'iru n'iru eselesinu ibe ka mụ na-ebe anyị ji egwu ekere mmadụ ka onye ka eselesi na premier ọrụ ọrụ mebe ka isi bịa ụwa gị daalụ ọrụ ekene tinu ibe ka mụ na-eme nwanze dịgwe na mgbe ekene gị enwanze dịgwe aka nne m ọgọ kaba n'iru n'iru nwanze dịgwe ibe ka mụ na-eme keneti nwanne m omelọra nwanne m obenadị sọndenụ egwu abụ ka ntili gị mbụ egwu abụ ka ntili gị ka ntili gị mbụ nụ ndị gbalakwu na nwa benadị nsọ ndị be Jehova Ikechukwu ibe ka mụ na-eme ọkpọ nwanne m na mgbe ekene gị Ikechukwu ibe ka mụ na-eme ugwu gozie gị na mụ na-agba egwu webede n'ụwere ike Ikechuo m ekene egwu ji bi ụwa ka mụ nọ na-agụ ọka na-etinu nyasị mụ kene unu ogo gbuzuo n'eze na ọya chakeri ugomụzọ ọchake egwu abụ ka anyị n'aka m go ọsatụla eze ka ijelu uche ebili ebe ị na-achụ ego ugomụzọ na-emalụ ube emele egwu ọ dị nwanne m omụdọrọ na mụnụ ebe ahụ ka isi wee jelu bi ya mụ na afụgo mana mụ na ya olisa ụwa bụ egwu ọnwa nụ nne m ụwa bụ egwu ọnwa ndị be anyị n'ụwa bụ egwu ọwa bụ egwu nne m ụwa bụ egwu ọnwa n'eziokwu n'ụwa bụ egwu oije n'ụwa bụ egwu nne m ụwa bụ egwu ndị be anyị n'ụwa bụ egwu ọwa bụ egwu nne m ụwa bụ egwu ọnwa n'eziokwu n'ụwa bụ egwu eze Nwachukwu ibe ka mụ na-eme eze Nwachukwu nụ egwu abụ ka anyị n'aka m daalụ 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 egwu ọjị ibi ụwa n'ụba na ndị Sọnde ka mbụle egwu
eji m egwu ekere mmadụ ka eze nwachukwu Kristo na Malaysia ọrụ ọrụ metiti ka isi eje egwu ọ bụ na dị sọ ndị ebe ọnụ m ekere gị chukwu ozi ọ dị nwanne m azụbike nwanne m nyasị m kene unu nwegbe anụgo nwanne m awụlụ dike onye asị m kenenụ nyasị m kene azụbike ma ndị ma melegwu azụbike eleze na ịmabe melegwu ọrụ ọma beke gị si benu ịgbata ego dị ichenụ ili ego dịkwa iche nwemme igbo banye nwe gbago mmawulu aka na-eme ọgọnọ kpọrọbe na dị sọnde mbazi ụna abụgo na mmụọ ya etili ya egwu Uduaka dọn ọrụ egwu aka ji abụọ azụike nwe gbago Uduaka dọn ọ dị nwanne m Black nwanne m ibe aka m na-eme ebula gị nwanne m ndị aka gị na luche bili ebula gị nwanne m egwu abụka nji n'aka m womụdọra ka isi bie elu womụdọra nụ ebe afọ ka isi wee jelubi ya alo ajamiga nwanne m ife ka m na-eme ụna abụgo egwu abụka njebi ụwa nwa jọji na ube na adị sọnde bịala egwu ụna abụgo mana mụ na ya ochi m waitale mmemme n'ụwa ife ka m na-eme waitale nwanne m nalị ndị aja ebili obi wee biko jisi ike n'ịma na ije n'ụwa na-eme ntụgharị enwere m eze chinu ebe afọ ka isi wee bịa alụ ọgụ nwanne m onye kapụlụ ọsụnụ ife ka m na-eme onye kapụlụ ọsụnụ egwu afọ ka nji n'aka m go wemme igbo ebe anyị na mụ na ya olisa onye ka fine boy egwu abụka nji n'aka m ụna afụgo mana mụ na ya ochi m anyị ji egwu ekere mmadụ ka onye ka fine boy ọrụ m etiti ka isi ebe ọrụ ndị a gị na alụ nwanne m odi igbo nwanne m nụ ife ka m na-eme odi n'igbe na mmekene iro wilegbu na nwanne m na-egwu afụka nji n'aka m wilegbu na nwanne m nwefadụ nwanne m ije n'ụwa n'ụwa ya nọsọ ụwa ka ọ na-abazi ọ na-afụgo mana mụ na ya olisa wefadụ den wankọs dogu na mmịata na m ọ dị nwanne m omeleka ji nwọba na ọnụ m ekele omeleka nwanne m mbekele yiwu enwachi nwọba aka afụlọ ọgọ mee nwachi nwọba nwụdalụ nwanne m enwere m eze chinu ebe abụ ka isi wee jelu mbi ya ụna abụgo mana mụ na ya olisa biko onye isi ike n'ije n'ụwa dị ogwu ụna abụgo omeleka bụ nwanne m aka na-eme ọgọ n'oturi ọrụ m ọgọ kaba n'ihu n'ihu alịbatọkọ gwọnụ na ka afụlọ ọgọ beme ụna abụgo mana alịbatọ ọkọ gwọnụ anị eze n'igwe n'ugbe na adị sọnde bịala egwu eyo ọgwụ nwanne m mgbe ekele yo ọwụda egwu eyo ngwụnụ aka afụlọ ọgọ beme ụna abụgo mana mụ na ya ochi m ezo ndị ebighị m ife ka m na-eme ebe gị nwanne m ọgwa nwoke chukwunu elụzọ mmezenụ aka bụlụ ọgụ bemele egwu ụna abụgo ọgwa nwa mmeze nwanne m ọnụ m
eke n'ụlọ n'okolo Samuel n'ome okolo Samuel nụ ibe ka mụ na-eme wamigwa na mụ ka isi bienu ochibakenu ibe ka mụ na-eme wakwụgbọ nwanne m gwa nwụbụ ugwo nwanne m ọnụ m ekene ya ụmịata na modu ebe abụla eze ka isi bienu omigbo dalụ ibe ka na-eme mmụbere egwu ọnụ nwa nwanne m ọrụ ọnwa na-ekwe ọnụ nwa nwanne m ụgwọ nwa na-ekwe ọnụ nwanụ enwere m eze ji dalụ ụna abụghị mana mụ na ya olisawo nwoke ọnara aka bụla ọgọbeme ụna abụghị mana mụ na ya ochi m nwoke ọnara bịa na adịzọndị bịala egwu ọmba mali na mba ekele ego gị nwasịrị ili n'ọkwa ibe ka mụ nọ n'ebelu chukwu ụna abụghị mana mụ na-agba egwu enoso nwanne m eleze m nọ n'egwu ọnwa bụ egwu nyabịa ibe na-egwu webe anyị nwe ọjị n'ibe ka mụ na-eme nwa ọjị nwanne m gwa nwa chunu aka na-eme ọgọ nwanne kasị ngaba n'iru n'iru ekene nwasatụnụ ibe ka mụ na-eme ọ bụ nwanne gị ọkwanya bụ ifeanyị ọ mụ nọ n'egwu kristianụ mba ekele o kristianị na-alụ aka bụlụ ọgọbeme kristianụ nwanne m na mba ekele nwoke nwanne kwe enwere m eze jidalụ ọ bụ malechi aka ị nalụ uche bili aka na-eme ọgọ kristianụ mba ekele okristianụ nwanne m na-alụ ọlụ nwanne Chijioke nụnụ lekwa abụghị anyị n'aka m Chijioke nwanne m papa oke nwa gaa na-eme ọgọ enwere m eze jidalụ ụna abụgo omejọ nwanne m omejọ agwanye ibe ka m na-eme omejọ agwanye ibe ka m na-eme edego nwanne m na mbeke nunu weke chukwunu eneze meke nunu wamigbo bayo gwa nwa mati nunu enwa mati nwanne m mana ọnụ meke na-unu ụna afụgo ọgwa popụla nwanne m egwu onye ibi ụwanụ ekeso meke na ụna afụgo ọgwa aka kewu nwanne m wamigbo ibe ka mụ na-eme wamigbo banye na mụ na ya olisa ụmụ na ya ochi mụ na ifeọmaka mụ ji nwee be ya ebe ọlụ ha dị ya na-alụ ọlụ aka bụlụ ọgọme aka fụlụ ọgọbeme m ụna abụghị mana mụ na ya ochi m ọgha ịmanị aisenụ na ọmalume ụna abụgo na mmeke n'ihe aise nwanne m aise ụbara na-alụ nwanne Chudo bara na-alụ ọlụ nwanne Chudo ekwe abụghị anyị nwee be ya ụna afụgọkwa monde nwanne ekwe abụghị anyị n'aka m ụna abụghị mana mụ na ya olisa agbọ nwanne m ekwe abụghị anyị n'aka m olikopụ na mmekene olikopụ na agụla erokosi nwee bịa akpọ daalụ ọgụ nwanne m egwu na ala na nwanne m ka anyị jee narị mmalite elu ọ dị nwanne m ediga nwanne m ibe ka mụ na-eme uweni sọnde mana mmekene gị omigbo nụ ibe ka mụ nọ na-emelu chukwu ụna abụghọ ọ bụ ụbụchi nwanne m ebuchi agwụ nwanne m enwesịrịbe mmekene ụna abụghị mana mụ na ya ochi m amechi udenze nụnụ aka bụlụ ọgọbeme ụna abụghọ nwudenze dị egbuo igbo na mmekene Chidozie igbo mana mmekene wamigbo nụ egwu abụghị anyị n'aka m wamifeanyị ọgwụ azụbụike nwanne m wamuziam ebe abụ ka isi wee bịa ụna afụgo mana egwu na-agwụ agwụ
ndị ndị ya mba aka ebelu ka itiele egwu unu apụgo ịma na egwu na-agwụ agwụ ọnwa bụ egwu ọnwa nụ mana ije n'ụwa bụ egwu ọnwa unu apụgo azụ bụ ike nwanne m egwu na ana m egwu ka na anarịba ebele na apụgo ịma na anyị ya abịa ọzọ anya na-ara na anyị bụ mmadụ ka anyị bagharị unu apụgo na bụrụ n'ọnwụ ka anyị bagharị agbarị eleze na ijekwoja abịa ọzọ unu apụgo ịma na mụ na ya ochi m onye dị ndụ mana ọrụ ọnya ya ebienu onye dị ndụ ụmụnya ya ebienu onye dị ndụ mana ọrụ ọnya ya ebenu unu apụgo ịma na mụ na ya olisa egwu a na-aga na nne abibe na-akọwa ụmụnne m uwe mana egwu ndị mmiri nnu egwu ndị mmiri eleze nọ na kwụrụ akwụ unu apụgo unu apụgego ndị mmiri eleze nọ na kwụrụ mana ije n'uwe sike ka anyị laa ndị be anyị n'ụwa bụ egwu ọwa bụ egwu ọnwa nụ ndị abụ ibe na-ekwuo n'eziokwu n'ụwa bụ egwu onye nụ egwu kenụ na ya marụ ka ya emenụ ndị be anyị n'ụwa bụ egwu ọnwayọ ndị abụ ije ngala n'eziokwu n'ụwa bụ egwu ka anyị nwere nwanyị lụgo eleze nọ ya dị mma ndị be anyị n'ụwa bụ egwu ọ dị nwanne m ọ dị ala ije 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 n'eziokwu n'ụwa bụ egwu